Igbo bụ Igbo, ekele m ọnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa, Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. ọ dị mma papa. Ọtụtụ oge ndị gara aga n'otu oke ọhịa nke ụmụ anụmanụ bi na ya, ka otu mbe dị aghụghọ ma nwee amamihe bi n'ime ya. Mbekwu bụ onye ama ama nke ọma n'obodo ụmụ anụmanụ ahụ niile n'ihi nchepụta uche ya na ụbụrụ ịghọ nkọ ya. Mbe a bụ onye na-adị njikere oge niile ịchọpụta ogbugbo nyere nsogbu ọbụla. N'ihi nke a, ụmụ anụmanụ niile na-achọrọ ya wee bịa iji nata ndụmọdụ n'aka ya. Otu ụbọchị, dịka anyanwụ malitere ịchapụta na mbara igwe, oke ọkọchị wee wakpo obodo ụmụ anụmanụ ahụ. Mmiri iyi niile wee kpọkọọ dịka anụmanụ niile malitere ịgabiga ọnọdụ ahụ ụfụkpụ ọkụ n'ọnụ. Okpomọkụ ahụ dịrị egwu dịka ihe oriri bịara dị ụkọ. Obi erughị ala na obi nkoropụ wee jupụta obodo ụmụ anụmanụ ahụ dịka ha zukọtara inwe mkparịta ụka banyere ka ha ga-eji nya ndụ n'oge ọnọdụ oke ọkọchị a. Dịka ọ bụ anụmanụ nwere amamihe, mbe wee kwupụta ogbugbo: anyị ga-eme njem gaa ogige nsọ nke mmiri ndụ, n'ihi na mmiri ahụ kacha enye ndụ ma dị ọcha n'elu ụwa dum. Ụmụ anụmanụ kwenyere na ntụnye uche mbe ma zọpụ ụkwụ ozugbo gawa n'ogige nsọ nke mmiri ndụ ahụ dịka mbe du ha wee na-aga njem ahụ. Njem ha bụ nke dị anya ma na-agwụ ike, bụ njem ha gara n'okpomọkụ ọzara. N'agbanyeghị ịdị ike njem ahụ, amamihe na igbu ume sitere n'aka mbe mere ka mmụọ ụmụ anụmanụ ndị ahụ bụrụ nke ewuliri elu. Oge ha gara njem ahụ abalị 7, ha wee rute n'ogige nsọ nke mmiri ndụ ahụ, bụ mmiri na-egbukepụ ma dị ọcha nke ahịhịa ndụ gbara ya ogige. Ka ọ dị, ụmụ anụmanụ ahụ lepụrụ anya ma hụ otu nnukwu ọdụm nke na-echekwa ogige mmiri nsọ ahụ. Ọdụm ahụ bigbọrọ ha n'olu dị ike: kwụsị n'ebe ahụ, naanị ndị na-enye ọsịsa na agwụgwa nke m ga-ajụ bụ ndị m ga-ekwe ka ha ṅụọ mmiri ma ọ bụ kuru mmiri. Họpụta na otu onye nke ga-anọchite anya unu niile. N'egbughị oge ọbụla, ụmụ anụmanụ ahụ wee họpụta mbe ịnọchite anya ha. Mbe pụtara n'ihu ọdụm: gaa n'ihu dịka ọdụm. Adị m njikere ịnụrụ agwụgwa gị, ka mbe kwuru n'ihu ọchị nke na-enweghị ịtụ egwu ọbụla. Ọdụm legidere mbe anya na-esepụghị aka ma kwuo: enwere m uwe ọla edo, ajị ndị mara mma ma dị ebube, dịka a maara m dịka eze oke ọhịa niile. Gịnị ka m bụ? Mbe tụgharịrị uche obere oge ma zaghachi ọdụm: ị bụ ọdụm dị ike, onye na-achị n'ala ụmụ anụmanụ niile. Ọdụm wee jupụta n'ịtụnanya ka mbe jiri nye ọsịsa n'ezi amamihe. Ọ pụrụ n'ụzọ ozugbo ma hapụ ụmụ anụmanụ ahụ ịṅụrụ mmiri site na mmiri ndụ dị nsọ ahụ. Oge ha ṅụchara wee dajụọ akpịrị ha, mbe kpọkụrụ ụmụ nnụnụ niile ka ha malite ikuru mmiri n'ọnụ ha ma gaa gbajuo nnukwu ite mmiri ndị nọ n'obodo ha iji gbochie ịlọghachi n'ogige nsọ mmiri ndụ ahụ ruo oge mmiri ozuzo ga-alọghachi. N'egbughị oge ọbụla, ha mere dịka mbe jiri nye ntụziaka. Oge ha gbajuru ite mmiri ndị ahụ, ụmụ anụmanụ ndị ahụ kelere ọdụm wee zọpụ ụkwụ njem laghachi obodo ha. Oge ha laruru, mbe ka e nyere ịbụrụ onye nchekwa ite mmiri ndị ahụ. Ma n'etiti ụmụ anụmanụ ndị ahụ, enwe malitere inwe ekworo n'ebe mbe nọ n'ihi nkwanye ùgwù ụmụ anụmanụ na-enye ya. Ọ gara n'otu abalị kwatụsịa ite mmiri ndị ahụ, mana ọ maghị na ikwikwii hụrụ ya n'abalị ahụ. Oge ụmụ anụmanụ nụrụ ihe merenụ, ha chụpụrụ enwe na ndị ezinụlọ ya pụọ n'obodo ha kpamkpam. Ndị okenye na-ekwu sị, ọganihu nwere ọtụtụ ndị iro. Nke ahụ bụ eziokwu papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela papa, imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.